oge ọgụ ịdara ma oge ọ na-eru o nwere ụmụnne anyị ndị Igbo ndị gara ugwu Awụsa ndị gara Yoruba ha ndị gburu egbu agụ ha ọnụ ndị gbara aka lọ agụ ha ọnụ ndị echiri na plen budo ozu ha ma ụmụ nwaanyị ndị dị ime agbawara afọ bupụta nwa ebuchere echiri na plen bute ha na pọt. Ihe mere ndị Igbo from ugwu Awụsa mgbe nọ na-egbu nwe onye Igbo chapụ ara ya were fight ya na tren gbara ya bịa na pọt mgbe anyị na pọt bịa tụbọzi chapụ ofu ara si ọla ọ ga-agochi Ojukwu ma Ojukwu mete gọvanọ n'isi Naịjirịa o nwere ga ọgịbịa ọhụpụ ya ofu mkpụrụ anya dee ya ofu tinye na plen ọ drọpụ na pọt ọsọ ị ga-ele ihe ndị eruola egwu Ojukwu n'ọha mere ohere ofu anya ilecha mmadụ si banye amị ọ mmadụ ga-agwasị banye amị ile ihe mere oge ahụ mmadụ ga-asị banye amị onye na-anwụ nwụọ ọ wụrụ ofe igwu ana jekọrọ akwụkwọ dị obosara donye n'ime ana ahụ awụnye ego ofe ebe ahụ ihunatazie na-eri ya ka nkịta ọ ga na-ebute nri ọgụ ebido ndị na-ebute nri onye bụ ofe etinye isi ebe a onye bụ garị etinye isi ebe a onye n'ime ha jisiri ike rute n'ihu agụ ọ bụrụ onye bụ ofe bụ ụzọ rute ya ka ofe gbapụ anyị keta ofe ahụ ị ṅụọ ya maka isi ka idowe ya ka garị bịa ọgụ nwere ike chefuo gị imisizi ofe ahụ ịṅụgori nke ahụ ị hụrụ anyị obusiwa ndị Igbo ma nwaanyị ndị ime ma from ugwu Awụsa so ha lachikwa ebe a chụrụ ha bịawa natawa kwuo na ha ga-ebusi anyị under 24 hours. Ile ya tren lọta ihe na-eju na tren ndị Igbo ebulata enwe eru amadị ga na-agwa ya ilecha anyị taa ị ga-eri nri abalị ejekọwa ete so na ya bara ma na chi eju chi ga-abụ maka na ọbọta aka tara ya bụ ahụ ihe Igbo chi na-amaghị ihe ndị Igbo bịa lecha anyị kemgbe ọgụgụ emerụrụ agha wee lefuo anyị anya ebe niile agha metụtara ruo o nwere ihe anyị chefuru o nwere ihe anyị chefuru udo o nwere ihe anyị chefuru onye asịkwana m ekwu na ọ bụ nlefu anya ka ọ bụ nchefu ka ọ bụ amaghị nke ọ bụla ọ bụ onye asịkwana m ekwu na asị na ekwughị ekwu mere ọnụ o nwere ihe adịghị mma ntị ịnụ ọ na-adị ndị ụwa dịwu ndị Igbo ka a ga-asị na ndị jere ya bụ agha bụ ndị nzuzu dịka agha siri bee uwe ha jiri isi onwe ha ahụzuo ha oke ọ dịzie ka ndị a gara ịta ahụhụ ọjọọ niile wụ ndị nzuzu ma ọ bụrụ ma agha orikwara mmadụ oriri mmadụ egburu mkpofuo esi n'ime igwe ndị mmadụ nwụrụ anwụ gụpụta ya dịka onye dị ndụ ọ dịzie ha ka a ga-asị n'ime na arọ biko nụ ndị bụ ya bụ echiche iwe Chineke ha kpee ekpere ka iwe Chineke gere nakwasị ha maka ọgụ anyị lọrọ Chineke kwụ anyị n'azụ nke ukwuu. Akwụkwọ dị eziokwu. Many people at us, that was when I was on a kid. Yes. I didn't unexpectedly.
we can hit upon because we consider you young ones as our children, as our little small. Because Otagaka people, the other like this, not to kind of that you draw. And I just try when I can about this temple to us. I won't hear to Nanya. I won't hear to Nanya and Igbo Chifulai. Come on, is we here daily in Igbo? Is we here? I know Silago. Ọ gụbie ka o si bie ndị Igbo ekwesịghị ichefu ndị nọrọ ha agha ndị wakwuru okwu n'oyibo sị na onye meriri emeri na-awụ anọfan na onye meriri emeri na-enwe igurube na ụmụnna so ikekwe ebe ọ na-emeriri anyị emeri onye ọna ji jụọ anyị ndị Igbo mee mistake jụọ anyị maka na ị na-anya na ọgụ ahụ emerighị anyị emeri ha Biafra ihe anyị jere mgbe ha half time ọwụ na ọ ga-ebigo ọwụ na mmeri eje half time but ndị Igbo na-aghọta aghọtachere na emerigo Biafra wechi na ọmaghị mgbe popu na-abịa we na-abịa chụsị anyị na main road chọọ ihe kpụkwụ ịcha anyị n'akacha anyị platin popu ala enweghị ndị Igbo echi na onye Igbo chi na-amaghị we na-abịa mmụọ were ihe nye anyị na main road gacha anyị pụọ ka wee ndị ụwa niile ndị bịara abịa ha na ịhụ anyị chi na main road pụcha dada anyị apụta express anyị lakpuchia n'ụlọ throughout. anyị ma na mgbe agụbiri na onye ọ na-agba aka but at least ọgụ na ha bịara na-ekunye anyị mmiri ọṅụṅụ it is something mmiri ọṅụṅụ ekunye ha nne gara anya bidoro the very day ọgụbiri na 1970 ụbọchị ọgụbiri ọtụtụ n'ime anyị n'ebe ebe anyị nọwụ na ebe a na-akpọ ọkwụ ụdọ na ọlụ ebe a na-akpọ ọkwụ ụdọ the very day ọgụbiri anyị amahụ na ọgụbiri bigo because onwe ihe nọọsụ inye anyị information ebe anyị niile dịka ebe a na-eme ozu very quiet anyị hụtara ihe na-eme sọsọ ihe emewo ebe a nọ n'elu bed anyị si na windo na-achapụ anya na-ele ma onye anyị ahụ onweghị onye anyị hụrụ ihe kekwa na anyị mkpa anyị na-ene a na-ekpebere ma ndị a na-ebutere ya akị nkwụ etiri eti ma ha ya bịa ka anyị gologorita anyị mụ na ebido makwa ihe merenụ anyị nọkọtara hụ ndị obodo ka a na-amapụtasị n'ime ụlọ ọgwụ anyị ga-echekwa ma ndị bịara ike na anyị ma ndị bịara ileta anyị ihe ọzọ anyị hụrụ bụ ha na-agarị n'ime wọd ha hụ Biafra ndị soja nwụrụ anwụ na bed ha akwapụ ya na bed buru bed nwetaba property otu aka si gawa the whole world mgbe a bịa hụ na ndị nwụrụ anwụ agwụgo ha fesi ndị dị ndụ ha rute ebe ị nọ nne dị very weak na ịma m tinwe mkpu ma ọ ịma gbanwere ha mba ma ọ na ịma nwere ihe kọọ ha kwapụ na bed buru bed ndị Igbo na-eme ihe ahụ 1970 ihe anyị jikwa nlụ ọgwụ ọnwụ tụmụka ga-ama ihe ga-eme ọ ga-ara arụ ishite ite n'ọkụ mmadụ isi ama bịa fọrọ ite ahụ ọ ga-ema ka tụmụka ọ ga-efura onye do na-adọwa enwụọ ebe ahụ ga-ema na enwụọ nne gara anya bido na ọkwụ ụdọ mgbe ha bịa zuo ya oshi then ihe bụ agosiri na ha kere aka n'anya nne gara anyị anya ozi mgbe abịa na East Central State mgbe ahụ ka onye a na-akpọ Ụbabịa Sika na-achị East Central State mgbe ahụ n'Igbo niile wụ one state eziokwu na federal gọọmenti
kwere nkwa inekọta ya anya mana ha emezughị nkwa ahụ ka ha kwesịrị isi mee ya but nke obere nwanụ ha wetara maka anyị nyefee ya ndị Igbo n'aka ndị Central State gọọmenti n'aka ọdụ ụzọ iri ikekwe ofu ụzọ rutere anyị nke ọkwụ ụdọ wụnọ ndị villagers wụnọ ndị individuals but nke a wụzi under government ha chefuru na onwe ndị gba aka jee nọchie agụ ụzọ mgbe agụ na-abịa inopia n'Igbo ha chefuru ya so obi dị anyị ụtọ na ọ dị ka ndị Igbo ebido gotetewa n'ụra izu ndụ na ahụhụ na ntị mana mgbochi ọrịa ka ọgwụgwọ ya abụ m nwata na-asa ahụ n'afọ okwu m n'ụdị abụ nwere ike n'onweghị ume mana dogekwa ntị n'ụda obi m geenụ ntị n'ụda obi m ọ bụghị n'iwe ọ bụkwa maka ọdịmma ala anyị. the very day ọgụ biri na 1970 anyị nọzi ebe a nọ na bed nepụ anya because ị nọ na bed ị ga na ahụ main road through the gate anyị hụzie ka ndị amị na-agafe abịa n'ehe anya hụ na ọhụụ ndị amị Biafra asị ọ gịnịkwa ofu onye n'ime anyị nwere artillery shock ịmago ụda egbe mebie onye ahụ gburu isi mezie ka onye ara a na-akpọ ya trọbụ komoko anyị nọzi ebe anyị nọ na-ene anya hụ ka o bu egbe na-aga na gate ebe ha si agafe ọ na-aga ọ na-enye command boys move look at them boys move you know so mgbazi ka ndị Hausa ji hụ ya mara na ndị mmadụ n'ebe ahụ ha che ma ọ dị serious chụrụzie ya bịawa so mgbe ha nọzi na-achụ ya na ha na-agbara na field ka ha bịa notice ya na ihe adịghị mma so mgbe hazi ka ha bịazi n'anya hụ na anyị nwa nọ n'ime ụlọ ha bịawazie ụbọchị ahụ ka anyị hụrụ ihe ndị ọcha na-akpọ Waterloo amaghị m ihe Waterloo mean but ọ dị m ka ọwụ ebe ọchịagha nụrụ ọgụ ike gwụ ya in other words your last hope ndị a na-abịa so mgbe ha ji bata n'ime ward agbanye aka n'ukwu na-enegharị anya baka ji jụọ anyị who na bi ke ndị n'ụwa nweghị onye kwuru okwu use who na bi ke ndị n'ụwa nweghị onye kwuru okwu na-ene ha so mgbe hazi ka ha jizi hụazie sign ihe ụlọ ọgwụ bịakwa hụ na onwe onye na-emegharị ahụ amara na ihe bụ ndị soja Biafra merụrụ ahụ so ihe ọzọ kwuru ebe akụ bịa zoo eche m unu so na chọrọ ịnụ ọgụ anyị abịago ngwa kunye enu hey molestation were ibe enu onwe ihe ekwufọ hụ onye ka abịa osepere gị aka gị look na do me this thing ebe nwere wound I don't come abịago m ka m bọlụ onye nọ nso ha tụkwasị ụgha onye nke m mere ebere bụ onye a na-akpọ Gabriel because ọ bịa gbaa afọ nke Ojukwu so mgbe a bịa hụ ya ha sị Ojukwu na ya can hide ha dọdị ya na afọ ọnụ ya chiki so ọ wụrụ ya ha hụ ebe officers ward ahụ ebe efere nkọwa ha sị so you dey here they chop with English plate me I dey for war front you know ha were akọwa and so on and so forth mgbe ahụ anyị amahụ na dọkịta nwanyị because Miss Okorafọ anyị chekwa na ọ gbafugo anyị amahụ na ọ nọ n'ụzọ n'ọhịa na wọchị ihe anyị na ndị a ga-eje mgbe ndị a bezidozi na akọkọ egbe ha ịgba mgbe ọ bịa hụ na okwu akụkọ na Jeremy na nsogbu dịkwa
bank ji mapụta ebe ọ nọ and mgbe ọ mapụtara ebe anyị ya dịwo ndị ka na-abata from the main road they were trooping in bank anyị ya dị ogodi dị nọ n'ime ụlọ so ihe meziwo jelu gbam n'etiti field cheba ma aka ya otu a ebe kun na-eje asị m ebe kun na-eje biko anyị ma na anọ n'agha but o nwere iwu na-achị agha ụwa iwu ahụ wụ na ebe ọ nwere ndị merụrụ ahụ nọ you don't go there unu adakwa iwu ọ karịghị nke isi oyibo so taka so mgbe dọkịta bịa hụzie na anya ha agago na arụ ya mana danger adịgo so mgbe ka o ji tikapụ gbapụ anyị chee ma ọ gbara ọsọ ndụ ya anyị mara na ọ jekwu kọmanda ha je rịpọtụ ihe na-eme kọmanda soro ozie ya bịa bakachara ndị ha so taka si rapụ anyị o nwere ihe kwesịrị na anyị ga na-eme dịka anyị nọ na njem nwere onwe ala Igbo dị ebube ụmụ Igbo kaja o nwere ihe anyị ekwesịghị ichefu ebe si n'ugwu asị chụrụ anyị rute ana Igbo ka ebe ọzọ anyị gba aga amabanụ gbara aka asịkwa gị ịgba aka ọkwa ịgba aka asịkwa gị ịgba aka ọkwa ịgba aka ka anyị ji jee fesie ma Mordecai ma Feret ma asịkwa na asị gị ya gọzi fighters and bombers ọkwa ịgba aka ịnọ n'ihu ọgụ iji sike nye gị microphone ikene chukwu gị mafọ onye kwe n'ọkwa mkpụrụ bullet ise ọgụ ị ga-anọ from morning to night iji 5 bullets ihe a was suicide but thank God ọwụwa mistake on our side onwe ndị na-asị gịnị mere Ojukwu ji jewe agha ebe ọ ma na ọ kwadobeghị akwado na lie onwe mistake ọwụ ana m ajụ ha azụbi na ị na-aga na main road mmadụ si na azụ bịa gbaghị ọgụ ị ga-esi echedegoro ka ị na-arụ je kwado yiri tọgụ yiri jean no so Ojukwu mere ihe o kwesịrị ime he answered the call when he should answer it so taa ka isi banye so and then onwenu ka anụ ọgụ gbaa egbe mee ihe niile ka a ghara imerụ ahụ so taa ka anyị niile si nwetasia mmerụ ahụ dị iche iche agha m lụkwana regretiri m ya ọnọdụ m nọkwa taa regretiri m ya n'ọnọdụ etu o si wee dịrị a sị na anyị ejeghịkwa na ihe gara emebi ka anyị jechekwana ya agha bịa sị no victor no vanquish that is na onwe ndị meriri n'agha a ga na-elete ndị a agha bezi ọ bụrụzi ya Nigeria wee klemzie na ọha wetara agha etu ha si eleta ndị ike ha bụ otu ha si eleta anyị up to today adakwa anyị ndị Nigeria adakwa anyị ọkwanụ ndị ọ na-ewute m etu ndị Igbo si wee chezọcha anyị even enye ha nye anyị ha eri but I thank God na-enye Chineke ekele that ihe mmadụ kpatara n'agụ ka ọ na-eje n'agụ ọnụ ọ na-enugwu ka anyị nọ na GTC maka anyị nọ n'ihu 75 asị ka ha lụsi ebe a ha gbara aka oge a ka gọọmenti letara anyị anya ka a bịa kritizie ime a ndị Anambra niile ya sa egbo ndị Imo ha sọwụrụ n'ebe awa Anambra egbo ndị Anambra ha sọwụ sọsọ ha wale oge anyị ndị merụ arụ hụzi ndị Igbo enwe ndị kọsiv Rivers na ndị nke ahụ sọmanago sọma nwụọkwa anyị nwoke anyị Chukwu mere bere ọwụhụ n'oke ike anyị ọwụghị ike aka anyị ma oke dị nsọ anyị ka anyị ji dị ndụ rụọ Chukwu maka osibo anyị iji gwa gị ebe ọ ka wute anyị wụ ịya nwa ebe a na-akpọ National Orthopaedic Hospital Enugu anyị nwa ka ekwerụ ebe ahụ as ụlọ ọgwụ ebe a ga-eneta anyị ya na ebe anyị anọ mekwara ihe ndị ekwesịrị ka emere anyị and that arrangement echem no Nigerian arrangement
or international arrangement. Because ụbọchị agbapele ebe ahụ or Emperor Haile Selassie of Ethiopia, onye na-achị Ethiopia mgbe ahụ, onye ọbịa mee the opening ceremony. Maba uru ha abalị abụọ na abalị atọ. Ihe ọzọ anyị nọrọ wụrụ na ụlọọgwụ ahụ n'ozi for ọhaneze, ebe ọhaneze ga na-akwụ ụgwọ eji abịa anata ọgwụgwọ. Atọ na overnight na-apụghị ya. Aka na-ekwu nke ndị ọkwụ ụdọ mere as individuals and as villagers na-amaghị ihe n'ezi ha na-eme na governmental level. Then mgbe a bịa wewe iwe na anapụrụ ya ebe ahụ, ha sị okay, don't worry, unu enyere nsogbu na ya enweta unu n'ebe ọzọ. And emesịa enweta ebe ọzọ na-emene. O nwere senta arụ na-emene si anyị nọ nke aka eji kwụọ ya ụgwọ nke ahụ, but ka a rụsịrị ya oru ha ya aka. So ị ga-ahụ na nnegara anya ọ tọrọ atọ, o bido overnight. Then mgbe anyị pesi nọ n'Enugu ndị Igbo bịa gbara na ihe ha mere na ihe ha na-eme anyị, ochi ha na-ezu anyị, nnegara anya ha na-eme anyị, eneghara anyị n'orugo nke ime ha ihere. Ime ihe ha mere mkpụrụ anyị kpụgo ebe a na-akpọ Oji River. And ikpụrụ anyị akwụkwọ na-asị anyị ngwa unu bịa ji Oji River. No, ha ji ekpọta ndị amị so that onye ranshi, you know, hey, 4 a.m. ịpụta ka enye ọma mmiri, ịhụ ka atụgide gị egbe enta moto, asịkwa ka ije weta property ma ihe enta moto. Pụta ka esi buga anyị Oji River. And the worst one, ndị ikpeazụ ha butere achọrọ ibute Oji River mgbe ha pụtara na Milk and Hill, ama money no ike gwụrụ ha ka ọ nọ ama ihe kpatara ya na ha chụtụ ndị ahụ na moto na Milk and Hill, sị na onye nọ chọrọ ụzọ ya na Milk and Hill, ị ga-eji hụ uche gị gbaa ka eji crutches gbagbe ahapụ ha ebe ahụ na Milk and Hill. Then jụọ m gịnị meji kpụga ya Oji River. Ha ji kpụga ya Oji River dịka nsi kwuo, ihe ha na-eme anyị emego ihe ihere. Mgbe ahụ ndị mba ụwa ajụọ gị ajụ ka ndị asịka nọ n'ịdị ọnọdụ a ebe ọ na a na-ebute ihe eji eneta ha anya. So iji mechie ndị ụwa ọnụ ma iji kpụga ya Oji River ka ha jee zụọ anyị ebe ahụ, ebe anya ndị mba ụwa amaghị hụzi anyị, jụwazi anyị ese. Nke ahụ the first reason ha ji kpụga ya Oji River, izu anyị maka all village ka ji kpochi ka je zuo anyị ebe ahụ. Then nke ịbụa, which is nke kacha njọ, wụ ebe busara na leprosy center, Oji River leprosy center, ebe nke busara anyị. Leprosy center, onye ahụ zuru oke na-atụ ụjọ ịba ọ ma bute ọrịa ka eburuzi ndị nọ n'ọnụ ọnwụ buga ebe ahụ. And of course the only reason wụ ka ele ma leprosy ọ ga-egbu anyị so that ka ihe anyị ha nụrụ ka echefuzie nke ahụ. Anyị ndị ike kwelu si n'Enugu gbafuo, ndị si hụ n'Enugu gbafuo, ha rutere Oji River mana ha nọ ha gbafukwe. Ọzi ndị oji na njọ bụ ndị nọgide n'Oji River. So mgbe ha bịa nne na anyị wọnyere ọnwụ na leprosy egbu ha anyị, iwe wee wezie ha, ha sepụzie aka kpamkpam n'ineta anyị maka mgbe ahụ ha na-enye anyị nri. So mgbe ahụ ka anyị jizi bịa nọ ofe abalị iri ha nri, abalị abụọ iri ha nri, abalị atọ iri ha nri. Na ndị kwuru okwu sị na ofu ụzọ mechie Chukwu emepe ụzọ ọzọ. So mgbe asị ka ndị ụfọdụ n'ime anyị sị nna kama anyị ya n'ebe a nwụọ n'agụrụ, mgbe aka ejizi pụọ na main road
anyị alakọta apụọ na main road na anyị nwere mmasị ịpụ na main road eyo ahịhịa mba ọ kama anyị anọ ebe ahụ nwụọ na agụụ apụọzi na main road. So ebe a ka anọzi for many years tupu Chineke zipụta ụwa zuru ike. Mgbe anyị nọ n'Oji na-ayọ ayịyọ, onye gwa anyị na anyị ga-emecha kwụsị ịyọ ayịyọ, anyị ama nkwe maka ọ bụga anyị n'ome. Mana gosi mmasị Chineke ụbọchị ike bịa tụpụ ya na mbọ. So mgbe ọ bịa mata na anyị nọ, ya bịa na-eneta anyị ebe ahụ, na-ewetara anyị ihe. Mgbe ọ bịa dị ya ka otu anyị o si eneta anyị ekwesị ya sị mba ọzọ ka anyị nọ n'odu ma ọkwa ndị kwuru okwu asị anyị na ebe ọ kwadoro anyị na ọ dịgo ready. anyị na-ada ụtọ until anyị hụ n'anya anyị okwu ya. Aga m ekwu ya n'ụbọchị ebutara ya ebe a. Aga m asị n'ụbọchị ahụ n'ọrụ amị niile anyị rụrụ Biafra n'ụbọchị ahụ ka anyị nwetara the highest honor, but the greatest thing wụ na ọ kwụsịrị anyị ọya ịyọ ayịyọ na main road. Ihe anyị chebu na ọma mpụdara anyị ruo taa nwezi onye n'ime anyị na-echeta na onwe ha na-akpọ ya ayịyọ were ya ka nkwụsịgide ebe ahụ. Na ndị Igbo trilu si na mgbe onye ji tete bụ ụtụtụ ya na ndị Igbo ekulitego icheta n'ọnwụ ndị fọrọ alive. Ekele dịrị Chineke n'ihi na anyị na-akwadoziweri ka obi daa anyị mba that still lose hope, ma anyị na-afụ unu obi esikwa ike ya ọ bụrụ na anyị ga-anwụ echi anyị nọtụkwue. So a na-asị ebe Chineke metụrụ unu aka n'obi unu nwee ike ị na-echeta n'ọnwụ ndị ka dị otu a dị alive. So anyị na-ekele Chineke ekele na-ekelekwanụ n'ụwa ịrịta ịbịa hụ ụmụnne unu. Mgbakpara na-agba anyị mgbe gara aga ihe karịrị afọ 50 ka agha bịakwutere anyị na-akwadoghị akwado. O nwere ndị pụtara n'ihu ọgụ ka ha chekwebe ala anyị. Ọtụtụ nwụrụ, ọtụtụ ka mgbọ tụgburu anyị agụtaghị ọnụ. Ọtụtụ bụ ndị anyị ahụghị chacha ihe mere n'ala anyị. Mana o nwere ndị pụtara na ya bụ ihe. O nwere ndị mgbọ tụrụ mana ha nwụghị. O nwere ndị mma bere mana ha ka dị ala. Ka anyị jụkwanụ onwe anyị ebe ka anyị dowere ha. Ka anyị jụọ kedu ka anyị si elekọta ha anya. Ọ bụkwa ndị pụtara n'iru ọgụ ka ha chekwebe ala anyị. Ndị Igbo anyị ofu onye ọha bụ ọha. So that we can sustain life. What have to cost to our families, which we didn't need to survive life. But yet, life had us to survive it. In the name of Biafra, no. Just have an tie. Now I won't give you the handkerchief. Now we had Jimeroaro. They should forget about in NYị honor as Biafran heroes. So, but in now, how do you thank you very much? I've had the child. So, I need the Manyamaka who love. Most of us, you know, why you see it in a deep freezer, but without any light, Ogwa maybe not high. Take walk or my or Roman for you, then you may eat with talk. In your shine lock where all that from my yard talk with shine and young. Or well for you about so many chamber, but so many I want to get with me. Or take your phone,
n'ala Igbo ndị ji ego wee mefuo ego ma ndị adọ pati wee tụpụ dị ya ọnụ wechi na ọmaghị wee mara mgbe anyị bịara ebe a ọhụrụ ụbọchị ike bunyere anyị moto a Mercedes Benz car nye anyị driver ebe ọ na-achọrọ ịga ọtịmagonu ka ndị Igbo si ekwu ya enweghị ihe ọzọ eji n'aka mere nke akpụ n'ọnụ ji tagbuo onwe ya n'ahụ uche anụ anyị nọ kịta most of them si na Biafra bịa ịhụ na ọkago nka everyday aka na-atọ anyị n'ịrụ wheelchair anyị na-agọ na overnight mechanic ebe a na-arụ wheelchair kịta anyị na-agbadago na age and a na-aka ihe ndị oyibo na-akpọ aging complication etinyekwa aka of which ịkwa wheelchair ọ na-ahịaza ya ahụ of which kwa ka a na-achọrọ anyị wheelchair ọnwụkwa onye okwe inwetara nke a na-akpọ motorized wheelchair nke nwere engine the better. So ụmụnna ya na-arịọ ọnụ organization na ọnụ chukwu menụ na marute na ya ịnọ anyị ụmụnne ebe Chineke gụpụtara anyị ebe anyị na-eje ọnọ ya ebe anyị nọ ọnọ ya Chineke kwụ anyị n'azụ ọnọ anyị n'aka nne na ọnọ anyị n'aka ekpe ụmụnkwanye na ọgụ anyị na-alụ bụ ọgụ nwere onwe ọgụ dị ebube ọgụ dị nsọ ọ ka mma ịkụ mmadụ karịa ịkụ ji ọ ka mma ije na ndụ karịa n'ọnwụ ọ bụ mmezi ala anyị ihiche ala anyị anya mere ka o dewe jijiji ọnwa tiwe ịpụ na ama agụwa ụmụaka akpọkọ ụmụ anyị akpọkọ ụmụ ndị isi ala anyị niile akpọkọ ụmụ otu dịgasị iche iche akpọkọ ụmụ anyị ka anyị ledo ndị lụrụ agha mgbe gara aga ka nọ n'etiti anyị ọ bụkwanụ ha kachasị akwụkwọ niile edere maka ihe mere ha ga-akọrọ ụmụaka ihe bụ ogbunigwe ma kụziere anyị isi mgbọ akpọkọ ụmụ anyị ka anyị mewe ihe kwesịrị omume akpọkọ ụmụ anyị ka anyị mezite ala anyị akpọkọ ụmụ anyị